na-eme ụkwa kpọbi kwuru ọkpọ ya isi nwata ebube ebubo bụ isi oke ọha ọ daba adaba ọ dawuo mbe agbọrịwa eke agadi nwaanyị jee iburu ya n'ụtụ ike na ana ọ machacha ya ọ daba mpụtụ ụmụ okorobịa egwu anaghị erube n'ọgbụgba ọ na-adụ mgbe were amara etiri amara ka ụgwọ amara jedoro amara ya ekene chief SI Ejimọfọ Ugwumba nke mbụ n'Uturu Chairman Managing Director South Group of Companies Ọkigwe nwoke ọmanya dogo mmadụ kwachighị mma ekele chief CA Olo Tinyerugo nke mbụ n'Uturu ajụjụ ejụọ chief J.A. Igbanugbo ọnụ na-ekwuru ọha nke mbụ n'Ụmụchi Eze kee maka Pius Chukwuma eze ego nke mbụ na Nọkpa ezumezi Izọgụ na ihe eme na atọ ịnọ n'ụkwụ ọmụ Izọgụ na ihe eme na anọta n'isi adajabeze nwa Nwankwo ya emeso ọsị ejeje ọgụ nwoke teze ma ọ na-akwado kwe ezumezi Izọgụ na ihe eme na chi agbana ekene ntị Ekwuenu Ọhaneziri Idewa n'ọkụ Ụmụchi Eze kee maka Ichie Pius Ọdụnukwe Akiwazinga akalụsịa nke mbụ na-adazi nnukwu a na-aka isi aka azụ ka isi ọnụolimi ije mbili mmadụ ka isi ọma na nube ndị nwụrụ anwụ ọrụ ya mere na nwanne ozu na-agwazi okpozu ji ekwu na n'obodo ahụ debe ahụ abụọ ọnwụ Izọgụ na ihe mere n'isi na chọọgụ ọgba na ihe ọnwụ na-eme ebuka Agụ na-aba mụzi igwe gbata ana na-ebe
Anu skeje do nwoke tegete, zuba zuba nunu bunu n'oke osisi, ebulu
aka na-azụ ezie ebe ụnụ azụ ọma naghị iwu onye bụ ya gbatakwa ike aga dịka na agbakụ mma anabalo ụmụ izọgụ na ihe mere onye iwele ahụ ewewele nkwọ maka eriga nga izọgụ agụbego die one na ọkango ọ nọ nso ebu na-aga nna nyerugo nke mbụ otigbu ịnyịnya nwa ụmụala ọma Jama managing director Paebo Group of Company Nigeria Limited Aba okwu erubego mgbe o ji ama ndegbu nde ekele maazị Paebo Ogbuehi
Derby nke 1990 na o mere ka o ji adị nọọ pụrụ iche. Ekene m Chief Edwin Omerone, osimiri nke mbụ na Nnobi, eze amụma na-eburu ọha, eze enyi agba ọsọ ọgwụ. Ekene m Maazị Nwafọ Ogbonni ya Galva. Ọ ka o siri mee, anyị na-akpọ ndị ahụ a na-eme a na-ekwekwu ha na-ememe na ọba ha na-ekwekwu a na-adịdị ike. Ekene Maazị Victor Asụsụ, ọ chọrọ nsogbu nke mbụ na ndị Izọgụ. Achịmbanụ eji m ogu n'ọfọ ọfọ ka idide ji awa na ogu buru ụzọ ọfọ na-eso n'ihe n'azụ. Onye ọkụ mara ọfọ ji bunyụọ ya anya. Ndị be anyị atụche na-eme gboo eye meji egbo Maazị Okito na-eji ogu n'ọfọ eze Chinyere nke bụ na ndị nwe o chọrọ okekere mgba na ha. Ndị be anyị atụche na-eme gboo Maazị Ọzọ mere okeke eye meji egbo ike mara eziokwu na ndị ejezire. ogu n'ọfọ eye meji egbo Ọ na-ekwekwuru eje okekere mgba na ha. Ndị be anyị atụche na-eme Ekene m eze nwaanyị ejikwa okoro ọzọ Igbo ndụ eji obe aka ahụ mmụọ. n'ọfọ eye meji egbo Jezoro ka ụwa ọ nọ n'isi onye ka o too. ajọ mmụọ na-eji ogu n'ọfọ eye meji egbo chi ajọ mmụọ Ekene Njuel Nwodo Ukwu, Lincoln Hotel, Nigeria Limited, Oko. Ajụjụ jụọ Maazị Benjamin ụmụnna Dikpe, Eze Okeke n'Oko. Ahịa karịa a na-ekwekwa na-ememe, ọ bụ ha na-ekwekwa na-adịdị ike. Anambra eje n'iro, ndị agha weche m, nha si na ha jebu n'umo. Ndie Chineke nke ụsụ ndị agha arụkwado ebe ka ndị ji anyị isi ha bụ atọ n'ime otu nke dị ngọzi. Tila wee ha si na onweghị ihe mere, onweghị ihe eji eme ndị ji n'aka mụdụ n'ọcha. unu eburu na uwe
le bo se ko ko fayi ojo ta ba ku jo ga ma no ko bo mu ojo ga zuro ko ne bo ko ko paro na kare wala ma ye bu na ga ikwa bajara na mo ne ko go bajare je mana Iko bajara namo, iko bajara jemana. Bajara honwe, bajara honwe, bajara honwe, bajara honwe. ikwa bajara na mo ne ko go bajare je mana Iko bajara namo, iko bajara jemana.
osimiri nke mbụ na Nnobi eze ama na-eburu ọha eze enyi agba ọsọ ọgwụ ekene Maazị Nwafọ Ogbonna ya Galva ọ ka o siri mee anyị na-akpọ ndị ahụ a na-eme a na-ekwekwu ha na-ememe na ọba ha na-ekwekwu na-adịdị ike ekene Maazị Victor Asụsụ ọ chọrọ nsogbu nke mbụ na ndị Izọgụ Akimbanụ eji m oku n'ọfọ ọfọ ka idide ji awa na oku buru ụzọ ọfọ na-eso n'ihe na-azụ anyị abatana n'ọgọdọ ọnụma ọkpa akụ akaghị ndụ ụmụ okorobịa nakwa na-arịta n'Ikeji nke 1990 na o mere ka o ji adị n'ọ pụrụ iche ekene m Chief Edwin Omerone osimiri nke mbụ na Nnobi eze ama na-eburu ọha eze enyi agba ọsọ ọgwụ ekene Maazị Nwafọ Ogbonna ya Galva ọ ka o siri mee anyị na-akpọ ndị ahụ a na-eme a na-ekwekwu ha na-ememe na ọba ha na-ekwekwu na-adịdị ike ekene Maazị Victor Asụsụ ọ chọrọ nsogbu nke mbụ na ndị Izọgụ Akimbanụ eji m oku n'ọfọ ọfọ ka idide ji awa na oku buru ụzọ ọfọ na-eso n'ihe na-azụ onye ọkụ mara ọfọ ji bunyụọ ya anya ndị be anyị atụche na-eme gboo eye meji ya egbo Maazị Okito na-eji ọgụ n'ọfọ eze Chinyere nke mbụ na ndị Enwe ọ chọrọ okekere mgba na ha ndị be anyị atụche na-eme gboo Maazị Ọzọmere Okeke eye meji ya egbo ndị mmadụ ndị okporo ndị ejezire ọgụ n'ọfọ eye meji ya egbo ọ nakwa kwuru aja okekere mgba na ha ndị be anyị atụche na-eme ekene m eze nwaanyị ejikere okoro ọzọ Igbo ndụ ejoba aka ahụ mmụọ n'ọfọ eye meji ya egbo jezoro ka ụwa ọ nọ n'isi onye ka oto ajọ mmụọ na-eji ọgụ n'ọfọ eye meji ya egbo chi ajọ mmụọ ekene njuelu mmụọ ukwu Lincoln Hotel Nigeria Limited Oko ajụjụ jụọ Maazị Benjamin ụmụnna Jikwe Eze Okeke n'Oko anyị akarịa na-ekwekwa na-ememe ọba ha na-ekwekwa na-adịdị ike anamba eje ehiro ndị agha wechemo nha si na ha jebu n'umo ntie Chineke nke ụsụ ndị agha arụkwadobe ka ndị ji anyị isi ha bụ atọ n'ime otu nke dị ngọzi pila wee ha si na onweghị ihe mere onweghị ihe ji eme ndị ji n'aka mụdụ n'ọcha unu eburu na
ọkigwe youngest pilot nwoke ọma ya ekele gị ehe ajụjụ ego eji dọkịta James Okonkwo ndị ji mgbọrọgwụ akpa ego na Ondo steeti Akure ike ihe akarị ojo ọkụ zụrụ ọgụ na ebe ọgwụ ọgọ kwara ọgwụ ihe akarị were nwa ya ebu na-aga ịkụ mgbajara na mụ na ịkụghị mgbajara ejeghị m ana Ịkụ mgbajara na mụ, ịkụghị mgbajara ejeghị m ana. ekele m Mgbajara ha ọnụ mgbajara ha ọnụ mgbajara na ha mụ Igbo ọnụ obere nwa Chukwu mgbajara gọziri ha ọnụ ịkụ mgbajara na mụ na ịkụghị mgbajara ejeghị m ana Ịkụ mgbajara na mụ, ịkụghị kọnkịrị mgbajara
Gordon Mopa, Aquaka Gondo. Koda, Nakwana Italy Cage in 1990. Over Koda, I don't know for Richard. Ekenem Chief, Edwin Omerone, Oshimiri Kambona Nodi, Eza Mane Buroha, Eza Enya Basovo. Ekenem Mazima Bobonia, Galva. Na ba na kwekwa na adu di ike ekele maazi Victor Asusu ọ chọrọ nsogbu nke mbụ na ndị izọgụ akimbanụ eji m oku n'ọfọ ọfọ ka idide ji awa na okpukpuru ụzọ ọfọdụ so n'ihe na-azụ ọdụnukwe akiwazinga akalusa nke mbụ na-adazi nnukwu Olimi je mbili mmadụ ka isi ọma na nụ be ndị nwụrụ anwụ ọrụ ya mere na nwanne ozu na-agwazi okpozu ji ekwu na n'obodo ahụ debe ahụ ebe ọnwụ izọgụ na ihe mere n'isi na chọọgụ agba na ihe ọnwụ na-eme ebuka
River Hotel, Lagos. Ajụjụ jụọ Maazị John Olumba, ọchịrị ọzọ nke mbụ n'isi Ekenesi. Ihe akarị na ji agba na